Yeah. So I'm here again with Ogada Gidi. Ogada Gidi himself. The last time I you got 6'6", man. So he got 6'6", and people are doubting, and he's acting and all that. So, and he told me that anytime that he do that, he must get 6'6". Ogada Gidi. Ogada Gidi. People are doubting that if you get 6'6" last time, that if you are going to get it again. So please, camera. Let's see what will happen. Yeni. Ogada Gidi. Ibobo. Maya kiyenyem n'aka. Mba, yawa, yes. Amu dike go ino ọma bala. Ebe dike egwu a na-atụrụ agụ okpuru ụzọ. Ogada Gidi. Agaghị idu agụleri. Igbo bụ ụmụ eri. Ọrụ n'enyi na ibite nte. Enyi. Ọ dị mma. Anụ m na-adị ekwu na nke mbụ m mere na onwe ka o si wee dị. Wee na-asịba n'anya. Na maka m ayọ ebe a, na 6'6" ka m na-enweta, maka na ọje na mmụọ ka m bụ. Onye gbara awọ ọkpa n'ike nyere ya aka maka na mmapụ ede egbu awọ. Agha nwaanyị na-eji red na gada eyi ego ya bụ ya nka. Wee na-asị o n'anya mere igwe ọ bụ ndị mmụọ. Enyi Okeke ụkpana mmụọ si na ọ bụrụ ụbọchị akọzi na-ada akara ụbọchị. O wee bụrụ ụmụ ya. Ọkpa na-aga warawara enwere onye na-aga warawara wee na-esi ezigbo. Dị otu a na-akọzi ihe ọgwụ n'elu ugwu. Ọkọsị ebe ọgwụ n'elu ugwu ọmadị ọta mmanwụ. Ogada Gidi. Ogada Gidi. Ogada Gidi. Ogada Gidi. Ogada Gidi. Hey! Ogada Gidi. Agabidu. Lady Ano. Egwu a na-atụrụ abụ obulu ụzọ. For people that doubt, are you still doubting? Are you still doubting? Are you still doubting? Ọkara mmanwụ. Ogada